Akwụkwọ nke Judith isi nke mbụ. N'afọ nke 12 nke ọbụbụeze Nebukadneza, onye bụ eze Asiria n'ime Ninive, bụ obodo ukwu ahụ, n'ụbọchị Apashad bụ onye Midia bụ eze n'Ekbatana, o nwere nkume a wara awa wuo mgbidi 3 n'obosara na kubit 6 n'ogologo, meekwa ka ịdị elu mgbidi ahụ dị kubit 310. Obosara ya dịkwa ọgụ kubit 210. O mekwara ụlọ elu ya niile n'ọnụ ụzọ ámá ya, ọgụ kubit 5 ka ịdị elu ya dị. Obosara ya dịkwa n'elu ntọala ahụ dị ọgụ kubit 3. O mekwara ka ọnụ ụzọ ámá ya niile bụ ọnụ ụzọ ámá ya niile dị elu nke dị kubit 310. Obosara ha dịkwa ọgụ kubit 2. Ka ụsụ ndị agha ya dị ike 6 n'usoro pụọ, na nguzo n'usoro nke ndị ọzọ ya. N'ụbọchị ahụ, eze Nebukadneza mere ka eze bụ Azadin bụ eze Plaza mekwara n'ofe eze dị ukwuu. Ala dị larịị dị n'oke ala Ragui. Ndị niile bi n'ugwu ahụ wee bịa izute ya, na ndị niile bi n'akụkụ Euphrates na Tigris na Hydaspes na n'ala dị larịị nke Ariok bụ eze ndị Elima. Ọtụtụ mba nke ụmụ Kelọd kpọkọtara onwe ha ibu agha. Nebukadneza bụ eze Asiria wee zigara ndị niile bi na Pesia, zigakwara ndị niile bi n'akụkụ ọdịda anyanwụ, bụ ndị bi na Silisia na Damaskọs na Libanus na Anti-Libanus, na ndị niile bi n'akụkụ oke osimiri, zigakwara ndị niile bi na mba ndị sitere na Kamel na Gilead, zigakwara Galili dị elu, na ndagwurugwu ukwu nke Asrashọn, zigakwara ndị niile nọ na Samaria na obodo ya niile, na n'ofe Jọdan ruo Jerusalem, Betani na Kelos, Kedesh, osimiri nke ala nke Ijipt, na Tafpanhes, Ramases na ala Goshen niile, ruo mgbe ị ga-abịa n'elu Tanis na Memfis, bịakwute ndị niile bi n'Ijipt, ruo mgbe ị bịaruru n'oke ala Etiopia. Ndị niile bi n'ala ahụ niile wee mee ka okwu Nebukadneza bụ eze Asiria lelia. Ha esoghịkwa ya jee, n'ihi na ha atụghị egwu ya, ma ọ dị n'ihu ha dịka otu nwoke. Ha wee chigharịa ndị ozi ya n'ihu ha n'efu na n'ihere. Nebukadneza wee were iwe dị ọkụ nke ukwuu megide ala nke a niile. O wee were ocheeze ya na alaeze ya ṅụọ iyi na ọ gaghị abọ ọbọ n'oke ala niile nke Silisia na Damaskọs na Siria, na ọ ga-eji mma agha ya gbuo ndị niile bi n'ala Moab, na ụmụ Ijipt niile, na ụmụ Juda niile bụ ndị bi n'ala Moab, na ụmụ Juda niile, na ndị na-abịaru nso, oke ala nke oke osimiri abụọ. O wee dọọ agha ya na ụsụ ndị agha ya megide eze bụ Apashad n'afọ nke 17 agha ya, wee chigharịa ịgbalaga ụsụ ndị agha niile nke Apashad na ịnyịnya ya niile na ụgbọala ya niile. O wee were obodo ya niile, chịta ụlọ o were Apashad n'ugwu Ragui, were ùbe ya tigbuo ya, mee ka ọ laa n'iyi ka e bibie ya ruo taa. O wee so ha laghachi na Ninive, ya onwe ya na ụsụ ndị agha ya niile nke mba dị iche iche, bụ igwe ndị agha hiri nne nke ukwuu. O wee were ikpe ya n'ebe ahụ rie oriri, ya onwe ya na ụsụ ndị agha ya, ọgụ ụbọchị 6. N'afọ nke 18, n'ụbọchị nke 12 nke ọnwa mbụ, okwu wee chịrị okwu n'ụlọ Nebukadneza bụ eze Asiria, na a ga-eme ya ọbọ n'ahụ ala ahụ niile, dịka o kwuru. Ọ kpọkọtara ndị odibo ya niile na ndị ukwu ya niile, ma nye ha ndụmọdụ nzuzo ya, na site n'ọnụ nke ya wee kọọ ajọ omume nke ala ahụ niile. Ha nyere iwu ka e bibie anụ ahụ niile nke na-adịghị agbaso okwu ọnụ ya. O ruo mgbe o kwubiri ndụmọdụ ya, Nebukadneza bụ eze Asiria wee kpọọ Holofemes
bụ onyeisi ụsụ ndị agha ya, bụ onye nke abụọ n'ebe onwe ya nọ, sị ya, ihe si n'aka eze ukwu m, bụ onye nwe nke ụgbọ niile pụta, sị, lee, unu ga-eje n'ihu, chịrịkwa unu bụ ndị na-atụkwasị obi ndị ike ha, na nnu ndị ikom 250 na ndị ịnyịnya ha, na nnu ndị ikom 210. Unu ga-apụkwa imegide ala ọdịda anyanwụ, n'ihi na ha nupụrụ isi n'okwu ọnụ m. Ị ga-gosikwa ha na ha ga-edozi ala na mmiri, n'ihi na m ga-apụ n'iwe m imegide ha. M ga-ejikwa ụkwụ nke ụsụ niile nke ndị agha mkpuchie ihu niile nke ụwa, bụ ndị ga-apụnara ha ihe. Ndị e gburu egbu ga-ejupụta na ndagwurugwu n'iyi ya. Osimiri ga-ejupụtakwa na ndị ha nwụrụ anwụ ruo mgbe ọ ga-erubiga oke. Ọ ga-eduru ha dịka ndọkpụ n'agha ruo na nsọtụ ụwa niile. Ma ị ga-apụ buru ụzọ were oke ala ha niile nye m. Ọ bụrụ na ha rarawa onwe ha nye gị, ị ga-edebekwa ha ruo ụbọchị ịba mba ha. Ma ndị na-eguzogide anyị unu agaghị enwe ọmịiko, ma unu ga-enyefe ha ka e gbuo ha na ibukọrọ ihe n'agha n'ala unu niile. N'ihi na dịka mụ onwe m na-adị ndụ na site n'ike nke alaeze m ka m kwuworo, ma m ga-eme nke a n'aka m. Ọzọkwa, agabigala ihe ọbụla sitere n'iwu onyenwe gị, ma ị ghaghị imezu ha dịka m nyeworo gị n'iwu. Si n'ihu onyenwe ya pụọ, kpọọ ndị isi niile na ndị isi agha na ndị isi ụsụ ndị agha nke Asiria, gụọkwa ndị ikom ahọpụtara ahọpụta n'agha ahụ dịka onyenwe ya nyere ya n'iwu, otu onye ọgụ nnu 12 na ọgụ 10, ha na ndị ọgba ụta na nnu 12 na ọgụ 10. O wee hazie ha dịka oke igwe mmadụ e doro maka ibu agha, cherekwa kamel na ịnyịnya ibu na ịnyịnya muul ka ọ bụrụ ibu ha, bụ igwe mmadụ bara ụba nke ukwuu, na igwe ewu na atụrụ, na igwe ehi na ewu nke na-adịghị ọnụọgụgụ ihe oriri ha, na ọtụtụ ihe oriri nye nwoke ọbụla, na ọlaedo na ọlaọcha bara ụba nke sitere n'ụlọ eze. O wee pụọ, ya onwe ya na ụsụ ndị agha ya niile, n'ije ha ịgaru n'ihu eze bụ eze Nebukadneza, na ikpuchi ihu niile nke ụwa n'akụkụ ọdịda anyanwụ, ha na ụgbọala ha, na ndị ịnyịnya na ndị ọzọ ahọpụtara ahọpụta. Oke igwe nke mba dị iche iche soro ha pụta dịka igurube na dịka aja nke ụwa, n'ihi na apụghị ịgụta ha ọnụ n'ihi igwe mmadụ ha. Ha wee si na Ninive bulie ije ruo ụbọchị 3 gawa mbara ọzara Bektilet, wee maa ụlọ ikwu ha na Bektilet, n'akụkụ ugwu nke dị n'aka ekpe nke Silisia dị n'elu. O wee chịrị ụsụ ndị agha ya niile, na ndị oji ụkwụ ya, na ndị ịnyịnya ya, na ụgbọala ya, si n'ebe ahụ pụọ baa n'ugwu. O wee kpochapụ Put na Lud, lụtakwa ndị Izrel niile n'agha. Ụmụ Rases na ụmụ Ishmel ndị nọ n'akụkụ ọzara n'ebe ndịda nke ala ndị Chelia, o wee gabiga Yufretes, ma gabiga n'ime Mesopotamia, kwatuo obodo niile dị elu nke dị n'osimiri Abonai, ruo mgbe ị ga-aba n'oké osimiri. O wee weta ala ahụ, oke ala nke Silisia, wee gbuo ndị niile na-eguzogide ya, wee bịa n'oke ala nke Jafet nke dị n'akụkụ ndịda na ncherịta ihu Arabia. O wee gbaa ụmụ Midia niile gburugburu, wee tụkwasị ụlọ ikwu ha niile n'ọkụ, lụtakwa igwe ewu na atụrụ ha. O wee rịda na ndagwurugwu Damaskọs n'ụbọchị owuwe ihe ubi, suo ubi ha niile ọkụ, wee kpochapụ igwe ewu na atụrụ ha na igwe ehi ha, lụta obodo ha niile, mee ka ala ha niile laa n'iyi, werekwa ọnụ mma agha tigbuo ụmụ okorobịa ha niile. Ma egwu ya na ụjọ ya wee dakwasị ndị bi n'ofe oke osimiri, dakwasị ndị nọ na Saịdọn na Taya, na ndị bi na So na Otnia, na ndị niile bi na Jemnan, ndị bi na Azotus na Askalon wee tụọ egwu ya nke ukwuu. Isi nke 3.
ma ha zigara ndị ozi n'okwu udo na-asị, "Lee, anyị bụ ndị ohu Nebukadneza bụ eze ukwu na-edina n'ala n'ihu gị, were anyị dịka ọ na-atọ ụtọ n'anya gị. Lee, ebe obibi anyị na ala anyị niile, na ubi anyị niile nke ọka, na igwe ewu na atụrụ anyị, na igwe ehi anyị, na igwe ewu na atụrụ niile nke ụlọ ikwu anyị na-edina n'ihu gị. Bịa were ha dịka ọ na-atọ gị ụtọ, ma ha dịka obodo gị, dịka ọ dị mma n'anya gị ka ha were ha." Ndị ikom ahụ wee bịaruo Holoferne, gosi ya dịka okwu ndị a si dị. O wee rịda n'akụkụ oke osimiri, ya onwe ya na ụsụ ndị agha ya, tinye ebe nguzo ndị agha n'obodo dị elu. Si n'etiti ha pụta ndị a họpụtara ahọpụta bụ ndị mgbochi. Ha natara alụm ha na obodo niile nke gbara ha gburugburu, were okpueze na ite egwu na timbrel. Ọ kwaturu oke ala ha, gbutukwa Asherim niile ha. E nyere ya ka o bibie chi niile nke ala ahụ, ka mba niile wee fee naanị Nebukadneza ofufe, na ka ire ha niile na ebo ha niile na-akpọku ya dịka chi. O wee bịarute n'ebe Azdraklon dị nso na Dotaka, nke dị n'ihu nnukwu ugwu Judia, ọma ụlọikwu ha n'etiti Geba na Skitopolis. O wee nọ n'ebe ahụ otu ọnwa zuru ezu, ka o wee chịkọta ihe niile nke ụsụ ndị agha ya. Isi nke anọ. Ụmụ Izrel ndị bi na Judia wee nụ ihe niile nke Holofenes bụ onyeisi ọchịagha nke Nebukadneza bụ eze Siria mere mba niile, na otu o si kwakọrọ ihe niile ụlọ ukwu ha, mee ka ha laa n'iyi ka ebibie ha. Ha wee tụọ egwu nke ukwuu mgbe ọ na-abịaru nso. Ha wee tụọ egwu banyere Jerusalem na n'ihi ụlọ ikwu Jehova bụ Chineke ha, n'ihi na ha esiwo na ndọkpụ n'agha pụta ọhụrụ. Ma ndị Judia niile kpọkọtara n'oge ha na-adịbeghị anya. E dokwara arịa niile, ebe ịchụ àjà na ụlọ nsọ mgbe e merụsịrị ha. Ha wee ziga n'oke ala niile nke Sameria ruo Konak na Bet-Horon na Belmain na Jeriko, Chọba na Esora, na ruo ndagwurugwu Salem. Ha wee buru ụzọ buru eluigwe niile nke ugwu dị elu, wusie obodo nta niile nke dị n'ime ha wusie ike, wee kwakọba ihe eji ebute agha. Jehoiakim bụ onyeisi nchụaja nke nọ na Jerusalem n'ụbọchị ahụ degara ndị bi na Betulia na Betometain, bụ nke dị n'ihu Esdraklon, n'akụkụ ndagwurugwu nke dị n'akụkụ Dotaim, na-enye ha iwu ka ha jide n'elu ebe nrigo nke ugwu, n'ihi na ọ bụ n'aka ha ka ọnụ ụzọ nke Judia dị. Ọ dịkwa mfe ime ka ha ghara ịdị nso, n'ihi na ndị ikom abụọ dị nso. Ụmụ Izrel wee mee dịka Jehoiakim bụ onyeisi nchụaja nyere ha iwu, dịka ụlọ nzukọ niile nke ndị Izrel mere bụ ndị na-enwekọ na Jerusalem. Ma onye ọbụla nke Izrel tikuo Chineke n'oke anụ ahụ ka ha wedaworo mkpụrụ obi ha n'ala, ha onwe ha, na ndị inyom ha na ụmụ ha, na anụ ụlọ ha, na ndị ọbịa ọbụla, na ndị na-egoro ọrụ, na ndị na-ejere ozi n'ego ha gbatara, na-ewere akwa mkpe n'ukwu ha. Nwoke ọbụla na nwaanyị Izrel ọbụla na ụmụntakịrị na ndị bi na Jerusalem wee daa n'ala n'ihu ụlọ ukwu Chineke, tụkwasị ntụ n'isi ha, gbasaa akwa mkpe ha n'ihu Jehova. Ha were akwa mkpe gburugburu ebe ịchụ àjà. Ha wee tikuo Elohim Izrel n'obi ha n'otu ọnụ, ka ọ ghara inye ụmụ ha ka ha bụrụ ihe nkwata, na nwunye ha ka ọ bụrụ ihe nkwata, na obodo niile nke ihe nketa ha ka ha ghọọ ihe ịpụnara mmadụ ihe, na ka e wee merụọ ebe nsọ ahụ, ka e wee mee ha ihe ịta ụta, ka mba niile wee ṅụrịa ọṅụ. Jehova wee nụ olu ha, leekwa anya mkpagbu ha,
Ndị Izrel wee na-ebu ọnụ ọtụtụ ụbọchị na Judia dum na Jerusalem n'ihu ebe nsọ nke Onyenwe nke usuu niile nke ndị agha. Ma Joiakim bụ onyeisi nchụaja na ndị nchụaja niile ndị na-eguzo n'ihu Jehova na ndị na-ejere Jehova ozi yikwa uwe mkpe n'ukwu ha, sụọ aja nsure ọkụ a na-esure mgbe dum, na nkwa niile, na onyinye ịnata ihu ọma nke ndị Izrel. Ha were ntụ n'isi akwa isi n'isi ha. Ha wee tikuo Jehova n'ike ha niile, ka ọ lekwasị ụlọ Izrel niile anya n'ezi ihe. Isi nke ise. Mụ onwe m bụ Holofenes, bụ onyeisi nke usuu ndị agha nke Asiria, wee gosi na ụmụ Izrel jikerewo ibu agha, mechiekwa ebe niile nke ugwu, wụsịkwa elu ugwu niile dị elu, wuo ihe mgbochi na mbara ọhịa. O wee were iwe nke ukwuu. O wee kpọọ ndị isi niile nke Moab na ndị isi Amọn na ndị isi niile nke oke osimiri. Ọ sị ha, biko gosi m ụmụ ndị ikom Kenan, ndị bụ ndị a bi n'ebe ahụ. Obodo ugwu, olee obodo ndị ha bi? Olee otu ndị agha ha si buru ibu? Olee ebe ike ha na ike ha dị? Gịnị ka eze na-achị ha na onye isi usuu ndị agha ha? N'ihi gịnị ka ha chigharịworo azụ ha, ka ha wee ghara ịbịa izute m karịa ndị niile bi n'ọdịda anyanwụ? Akịa bụ onyeisi ụmụ Amọn niile wee sị ya, ugbu a ka Onyenwe m mee ka okwu dị ọkụ n'ọnụ ohu gị. M ga-agwakwa gị eziokwu banyere ndị a bụ ndị bi n'ugwu a, n'ebe dị nsọ n'ebe i bi. Ọ ga-esi n'ọnụ ohu gị pụta. Ndị a sitere n'agbụrụ ndị Kaldịa. Ha wee nọọ dịka ọbịa tupu oge a na Mesopotamia, n'ihi na ha achọghị iso chi niile nke ndị bụ nna ha nke dị n'ala Kaldịa. Ha wee si n'ụzọ ndị mụrụ ha pụọ, kpọọ isiala nye Chineke nke eluigwe, bụ Chineke nke ha maara. Ndị mụrụ ha chụpụrụ ha n'ihu chi ha. Ha wee gbalaga na Mesopotamia, wee biri n'ebe ahụ ọtụtụ ụbọchị. Chineke ha wee nye ha iwu ka ha si n'ebe ha nọ pụọ dịka ọbịa, baa n'ala Kenan. Ha wee biri n'ebe ahụ. Ha wee na-aga nke ọma n'ọlaedo na ọlaọcha, na-achịrị anụ hiri nne nke ukwuu. Ha wee rịda n'Ijipt n'ihi oke ụnwụ kpuchiri ala Kenan niile. Ha nọrọ n'ebe ahụ ruo mgbe ha tolitere. Ha wee ghọọ oke igwe mmadụ n'ebe ahụ, nke mere na mmadụ apụghị ịgụ ọnụọgụgụ obodo ha. Eze Ijipt wee bilie imegide ha, meso ha aghụghọ, mee ka ha dị ala, mee ka ha were brik dị ọlụ meekwa ha ndị ohu. Ha wee tikuo Elohim ha. O wee were ihe otiti na-adịghị ngwọta tigbuo ala Ijipt niile. Ndị Ijipt wee chụpụ ha n'ihu ha. Chineke wee mee ka oke osimiri uhie takọrọ n'ihu ha. O wee mee ka ha baa n'ụzọ Sin na Kadesh Bana, wee chụpụ ndị niile bi n'ọzara. Ha wee biri n'ala ndị Amọrait, werekwa ike ha bibie onye ọbụla n'ime Heshbọn. Ha gabigara Jọdan weta ugwu ahụ niile. Ha wee chụpụ n'ihu ha ndị Kenan na ndị Perizait na ndị Jebus na ndị Shekem na ndị Gigashait niile. Ha wee biri n'ala ahụ ọtụtụ ụbọchị. Ma mgbe ha na-emehieghị n'ihu Chineke ha, ha wee na-aga nke ọma, n'ihi na Chineke na-akpọ ajọ omume asị nọnyere ha. Ma mgbe ha lawara site n'ụzọ nke ọ họpụtara ha, e bibiri ha n'ọtụtụ agha siri ike. Ma ọ dọrọ ha n'agha baa n'ala nke na-abụghị nke ha. A kwatuwo ụlọ nsọ nke Chineke ha n'ala. E wegharakwa obodo ha n'aka ndị na-akpagbu ha. Ma ugbu a, ha laghachikwutewo Chineke ha, sikwa n'ebe ahụ a chụsasịrị ha rigota, wee nweta Jerusalem bụ ebe ndị iro ha, ebe nsọ dị, wee biri n'ugwu, n'ihi na ọ tọgbọrọ n'efu. Ma ugbu a, Onyenwe m, ọ bụrụ na e nwere ajọ omume ọbụla n'ime ndị nke a, ma ha na-emehie megide Chineke ha, anyị ga-achọpụta ihe a
nke ha na-asọ ngọngọ n'ime ya. Anyị ga-arịgokwa imeri ha, ma ọ bụrụ na mmebi iwu adịghị na mba ha. Ka Onyenwe m gabiga ugbu a, ka Onyenwe ha wee ghara ịgbachitere ha. Chineke ha ewere dịrị ha. Anyị ga-abụkwa ihe nkọcha n'ihu ụwa niile. O wee ruo, na mgbe Eke kwuchara okwu ndị a, ndị niile guzo n'akụkụ ụlọikwu ahụ malitere ime mkpesa, sị, “Anyị agaghị atụ egwu ụmụ Izrel, n'ihi na lee, ha bụ ndị na-enweghị ike ime ka agha ahụ sie ike. Ya mere, ugbu a anyị ga-arịgo, ha ga-abụkwa ihe nkwata nke usuu niile nke ndị agha ga-eripịa.” Onyenwe anyị, Holofernes.